Bole for man prosi nyal bores mwe klo tento si klo tobulesi je block resiruna gal congress yo ye party se bon kola kashu ko 100 you play for man so le mundo no okay me ya get him hi ya Daddy, what are you on? Daddy, you on your belly. Daddy, you make out on there. I'll worry about it. Get me again. Look at the cooking of your boss. I'm not going to probably do what I name. Leave me here, leave me to go to your leave me, even give you over that, even give you a book, or your man, I took you over that. Oh, I got you. In our no, ya game. I will go Obele. I want the half go. I will Katamboma. Katamboma is happening. Katamboma. La ara bo kwa ga ara chap kwa ga ni le woni yo kwa le woni yo kwa nya na bo le ba ndu me ni na ifo ye ba bo kwa ngwa gi no bo kwa ati obodo ga egwe ebe ge go de ko ta kam jigere bin ne jidanya Obele, Mwana yese yana consider.
Anna moiso. Oya kam iya pange kwa. Oya kam na ge. Nyezo mego mbiko, nyezo mego, yezo mego. Na junior wayo na. Nwanne yezo mego, nyezo mego. Aba mezu enu bizu ndala, yezo mego mbiko. Yeah. Na kwa moye melogo na to continue. Nwanne yezo mego, mi abule mu na bigba. Nyezo mego. Na no le fa anu no kwa ebe ni kisi bulum dia e kwa ebe ni kisi bulum nye ebe ni ne nsiburu gi ya ka imi ga enyem oya ka mu na gipu mana kwa ka ngwa gi okwe mana ejili igbo ozo eme ogo mu na ga bala kwa ebe ka konda na ka to cha de emekwe bra abala kwa menu gi izu ndala do ba eme ego nyeso ome ego mana chekwelu okwe mana no ka to cha de do ba enu me ego nna wa na adu ni de eme ego mu eburu owa ga ejilo kwa igbo ozo eme ogo dia ke awakwa mu ide bia nne bia wolu biko bia wona no ka to cha de eme browsing o dese bia bia no dese ne ya mi abiko wolu wa ma change nke niile no si benga kwa do be na ejili igbo ozo eme ogo wando biko Amonko Adikeh na jomma kwando Obeleza nota amonma ajo motuta melife boloke Amonko Adikeh ipo wi oku atupa se yola oga babuja uchelu papa pomo odo oro ge na le ya gi negwu ina lo lo gi negwu wo ku kwa le lo bolo atara ide da fogo o ma ga da ro o ta ga sa wo to kwa le lo nya imande nde yenwe oge no so imaputu no kwa le lo ka ibu ho no place o li balu ne gi no atara mi imambe mi ya agwa unu bu nwa ki unu ama nkwe butu ụkwara lu bọọlụ ya bụ na ihe na-eme na ya bụ na ihe na-eme ugbu a gosi na ịba nne gị ugwu abalị m nne m ọfịa akwaghị ịba akwara uru otu ụkwara lu ọrụ n'elu mmadụ let's start about chikipa na aba na tete na azu eba nya bụ na me pekazi una man kede uzinem ya ba mgbe gida na tete na azu eba ayo wa ke for chikipa mgbeke kumbu mgbeke kumbu mgbeke ya kumbu ekene go munna nte ekene gi Oye mata mafu oboda. Obeleze gi wa kwa ekenekwa. Ibronda nine na agwa okwo tekeneze. Ekenecha goma. Obuzi kedegi obeleze. Omu kunu na agwokwa. Mubu obeleze. Obeleze. Ina too much. If I move over that, no moving over that. If I if we what to one you might go more than never. Okay, you got oh, okay, they check back and you got oh yeah, I'm gonna make the my guy got to much. What they are Google, what if he man in us Obele? Again, Kawala,
Obele Ezenwa. Nne, ifunugo ebe ụkwụ eze n'ilu la. Nata dị na emebi. Emegi Ekeh. Nata. Nne ka wani yoba. Nyo. Ni ne mo onye man nene. Ke na emegi. Ke man iban baro go guru nan. Wo ebe na ebe ola yin bere ibe je wo chata. No, oni flo na abogum tibu. Ọ ga na atụ akwụkwọ na nna arụ akwụkwọ mkpọmkpọm ka ndị mmụọ. Obere eze emere gị ihe. N'owolo emere gị ihe. Wee emere me. Wee mere ọma ndị bolo nya mma. Ụgwọ emere ihe ọbụla n'obodo a. Wee mata ndị niile enwechaghị n'ụzọ. A ga-asị enu na enu. Kedu ihe ọkwa? Wee mama nọ n'ụzọ n'ụzọ ebe eke ka onye agwụ. Ụgwọ emere ihe ọzọ n'obodo ahụ. Ụgwọ mburu nke, ụgwọ mere nke, ịhụta ya nye obere eze. Nne ka eri ihe. Nne ka eri ihe. Ịma ihe ịchọrọ ịma ihe ọ. Aga m akwụkwọ mmiri ụtọ. Ọrụ ikoro. Ọ ka mma. Nne. Nna ọ ga ya. Nne akwa mwa. Mụ obele eze n'ụlọ. Nne abụrụ m ka nwa ọrụ mmiri kọbụ ikoro n'ụlọ. Nne ifuru obi a ma nọrụ gị. Obi. Ọkwata isi na-atọ ọgwụ na akpa magagharị n'ụzọ. Maka ndị mmadụ Chineke anwụ ngwa m n'ụwa nke m bịa. Kedu ụdị ụgwọ bụ ihe nke kedu onwe ha ka m mejọrọ? Ụgwọ m mejọrọ biko nye m atọ ọgwụ n'ụzọ agaghị aga ka ndị mmụọ. Arụ ọkpara ana. Mụ na ihe ọjọọ m mụrụ si n'ọnwa nke nwekwu nke mebụ. Ụmụ ndị ọtụtụ ka na-enyere nne ha aka. Ebu m debụrata nne ha, ihe debụrata mgbe iji sebasị dobiri adobi na akwụ na-atụ na ana pọmpọm azụ okwu ka ndị mmụọ. Ọ gịnị bụ ihe ka biko nsogbu adụ nke gokwu nke mebụ. Ị ga-egbu mmadụ tupu igbuo m ọ ga n'onu. Megburu m gbuo gị. Ọchakwanụ. Ọchadịgbakwanụ. Ọnụ onye dị n'ụlọ m ga-eri. Nne ị ga-eri? Ị chọrọ iri nri? Achọrọ m iri. Ebe a n'ụlọ mposi, nne gị dị ebe a, ebe bara ebe a eriju afọ. Nne m ụmụ obere eze na m ga-ụlọ mposi wee bulu nne m lie. Igbe a na-enweghị isi na mmadụ. Igbe a na onweghị ihe ọbụla onweghị ịpụta na-emenwu n'ụwa. Jabụrụ na iri ebe a. Nne ogiri ndị ka m mere gị n'ụlọ. Ị ga-akpata nne m ga-anwụ. Ọ bụ na ọ bụ obi ajụrụ nwa m, ofugburu nwa na-enete nne ka gị na nwa m. Eburu m ọnụ ebe a. Onye buru obi ajụla? Onye buru obi ajụrụ? Ka ihe obi ajụrụ na-eme gị mmadụ eme gị nne? Chineke ihe a jiri jisiri gị ike. Ọ kwara bụ ihe a. Ihe na-eme gị ọ kwara ịkpụkwa. Iji onwe gị atụrụ obi ajụrụ. Ejụrụ atụrụ ọnụ. Mba, nke kịta bụ na mụ na ga-erete n'aka. Nne apụkwa m. Ibe obi ajụrụ ahụ ọzọ. Mụ na ga-anwụ ebe isi ukwu a. Iri ji na-asa n'isi. Ị na-atọ kpọkpọm ka onye mmụọ. Ọ dịrị ya. Nne. Akwụkwọ obi ajụrụ. Ị na-atụghazi mụ na obi ajụrụ n'ụlọ. Ịkpọkwata obi ajụrụ. Nne, onye na-echute gị mmiri n'ụlọ. Ị na-echu mmiri. Lama na-echu mmiri. Mmiri deti na-echutere m. Mgbe obere eze. Mmiri mebiri emebi. Ma ị na-atụghazi mụ na obi ajụrụ. Nwa m nọ enye ala. Nlụkwata gị obi ti ma apụzikwe jụrụ. Ịkwasị chụọ mmiri ọwawa mmiri dede kute mmiri. Ihe na-adịme. Nlụkwata gị obi ajụrụ na anụ. Mụ na ga-anwụ ebe a. Nna ga-anwụ agwụbi. Nne, chere na ala adụrụ. Ị gaghị na-atụ agwụ ka nwanne obele eze anụta akpụnwa nwatụta mere ife boloke akpụnkụ adịke ịgbawi ya okwu atụkwasị ya ụla akpụnwa ọmatisie ya ntị ọsị ya na-emenụ akpụnkụ adịke nganga kalịa nganga kalịa Ganga kalia Ganga kalia Ganga kalia Ganga kalia Ganga kalia
Onwere ndị a ga-ekpofuru ahịhịa ebe a. Onwere ndị a ga-ekpofuru ahịhịa. Onwere ndị a ga-ekpofuru ahịhịa ebe a. Onwere ndị a ga-ekpofuru ahịhịa. Onwere ndị chọrọ ahịhịa ebe a. Onwere ndị chọrọ ya ahịhịa. Nna m bịa. Ọmbịa. Mmanya ọmbịa. Nna m enwere m bịa nwa m. Onwere ndị a ga-ekpofuru ahịhịa ebe a. Onwere ndị a ga-ekpofuru ahịhịa. A ga-ekpofuru gị ahịhịa. Bịa ebe a. Ebe ọ dị. Amakwa m ga-akwụ ụgwọ. Kedu isi ekpofu ama ego onye na-ana? Ego abụrụ nsogbu. Butewe ahịhịa ka ekpofu ekpofu. Ego abụrụ nsogbu. Amakwa m ka isi atụjọ. Kedu isi atụjọ nke gị? Ego ole ka ị na-ana? Adị m ana oke ọnụ. Ọ mmeshọ ya wute aka m aka m ji emeshọ ya. Lidro meshọment. O si na dịbiko bupụrụ m ahịa ka m zuo ike. Ka mkpụrụ obi zuo m ike. Obere eze. Nne. Bịa. Nnọọ gịnị kwa? Onye karịa tụọ ya aka. Nnọọ gịnị? Gịnị? Chọrọ ịma ihe. Ogin gịnị akpọdekwere m n'ụlọ kwa? Chọrọ ịma ihe. Chere na ọgwụ chọrọ ịma ihe. Gị na-enye m nsogbu. N'ahịa kpokporo. Bụrụ ahịa kpokporo m ebe. Onye abụ ahịa m. Ee, mụ bụ ahịa. Mma. Onye a dị njọ karịa ahịhịa ka ya mma. Mụ bụ ahịhịa. Ọ bụ maka ya. Mma nna gị shishi. N'efu. N'efu. Mmanya m ga-ekporo gị ya n'efu. Mma nna gị shishi. O kwesịrị ịkpụ ya obere eze. Ahịhịa ka ya mma. Ọ bụ maka ya m ga-ana gị ya n'efu. M ga-ekpofuru gị ya n'efu. Mma nna gị shishi. Chineke wee tọrọ gị Chineke. Nwokorobịa ọbụla na-enwere aka ọrụ ya na ahịa bụ ofu ihe. Sosei eso maka ya na mụ bụ ahịhịa. N'egi na-ekpo ahịhịa ndị esụọma. N'egi na-ekpo ahịhịa ndị esụọma. Okorobịa na-enwere aka ọrụ ya na ahịa bụ ofu. Ya na ahịa bụ ofu ihe. Enwere aka ọrụ ya na ahịa bụ ofu ihe. Ya na ahịa bụ ofu ihe. Akpụda. Esụọma gị na-ana. Sosei ndị esụọma ga-ama na ịnọ. Nne m. Onye na-enwere aka ọrụ ya na ahịa bụ ofu ihe. M ga-ekpofu gị ka ahịa. M ga-ekpofu gị ka ahịa. Bure gawa. Metiba buru ihe gị. Nne. Esụọma ka ị na-ana. Okorobịa na-enwere aka ọrụ ya na ahịa bụ ofu ihe. Obere eji ka m fuo gị ka ahịa. Mụ bụ obere eze. Ahịa ebe dochiri ụzọ. Gawa. Ha buru gawa. Mama na Chineke m o wee tọrọ gị dị ka tụfuo n'ime ahịhịa tụfuo n'ime ọhịa ha buru gawa. Asị m na ifu nwa batara. Nwa bụ Ifu nwa ka ebefere ya. Ugbo
ka mụ na inye anyị nwoke aba gara soro na ịfụ nwa bụ ụtụ mpọkọ nwa bụ ụtụ ịlachaka ọ gburu ya anụ ịfụ nwa akele welelebe nne ọsọ gị obere eze ka ịfụrụ ka ị kenere obere eze ịfụrụ nna ebe fụrụ cheka nje gwa ihe mkpụrụ obi na-abụrụ njọ kijekwu ya ka metụ mbọm na nwa ifo kenere m onye eze agana onye eze agana agara m ga-eje mkpụọ m ga-ebuzoga ịhụla imeela onwe gị kpọpị imeela onwe gị kpọpị nwa na-achị m ọchị nna maka nwaanyị gị maka nwaanyị nne ọ bụ gịnị mere dibịa oyibo ọ gịnị ka isi na-eme nne m ọ bụ gịnị mere ya nna kwuo n'okwu na ọmụ bụ obere eze ọ kpara ya nwoke nwa m ọ gịnị na-eme nne m obere eze na anaghị enye nwaanyị ya ndị n'oge ọ ya gwa gị onye gwa gị iso ebiri n'ụlọ ine ya anya otu ọ gbara afọ ọnụ ahụ ọnụ ka ahụ ọnụ mkpi ọya mere m chọrọ eji ajụjụ ya m chọrọ eji ya maka ndị a na-asị na ha bụ dọkịnta ime obodo gbara ajị ka ahụ ọnụ mkpi ana m asụ ha asọ dọkịnta nna chelugodi chere ka m jụọ ya ajụjụ kedu ụdị dọkịnta nke ịbụ abụ ị bụ dọkịnta ekuke ị mụrụ ya amụ ka ị wadara ya n'anya kedu nke ịbụ abụ chelugodi echegoro m dibịa oyibo ọ gịnị na-eme nne m ọ gịnị ka ezi na-eme ya obere eze dịka ka si ụwa gị unu anaghị enye nwaanyị a niile oge ahụ ebutegoro ya nsogbu anya afọ onye afọ isi na ọrịa afọ ọnya afọ ọhịa onyoko mita gị nyopụtara gwa m ọhịa onyoko mita gị nyopụtara gịnị ka ị na-ajụ m gịnị ka ọ gịnị ka ị ga-eme ya ga-eme kịta ọnụ ịgba mbọ weta ego ka e were wetara ya ụmụ ọgwụ ọga na ahụ n'ubere eze ego oke chere ị na-ekwu okwu ego
ego eji egote ọgwụ ọ dị ebe a ka ọ dị n'ịgba ahụ ọnụ ka mkpi ị na-ekwekwa ego nna ọ gịnị iji shishi nwere ego iji nwee iji dibịa biko kacha elugoro ka m Hello? Hello? Obi ajụrụ nwanne m ego onye gị na ị na-akpọ iji ego weta ego Hello, obi ajụrụ Obi. Anyị ka na-eme. Adị m mma. Nne, ala adọkwa nne o. Na gị mme. Hey! Chimo. Ke ka o si emekwana ya akwanụ? Hey, o nwegịkwa ya uri. Ha bugoro nke m ọ na-eli nri. Atụ nnọọ ka mkpọ n'ala adịghị ya. Asị na ọ na-alịa ọlịa afọ. Nya, ihe nji kpọọ onye nnọọ bụ ka ị gbalụ nnọọ bataba kịta ụtọ o si dị. Ka ị gbalụ nnọọ bataba kịta. Abugoro aka ị na-ajọ gbalụ nnọọ bataba ewelo m ego n'ekwentị m. Jọ gbalụ nnọọ bataba nnọọ ka o si dị. ka m na-ene gị anya ihe m na-afụ n'anya gị bụ dọkịnta ndị ime obodo achọrọ m ịjụ gị ajụjụ zaa m ya maka na ajị afọ ọnụ anyị gwaga mkpi mere m ji na-enyo gị enyo na-asọ gị asọ ị bụ fama 6 ka ọ bụ fama 7 kedu ụdị dibịa bekee nke ị bụ abụgwọ maka na ihe ya m na-ene anya dịkwa m ka ọgwụ ọrịa ịba nne ya na ihe na-afụ bụ ọgwụ ịba ka iji zie ozi sisi kpọọ mụ na obeleze maka obere ọgwụ ọrịa ịba ka iji sisi mmadụ ya bịa kpọọ anyị ebe anyị nọ bọbọ dọkịnta ncha nkọta a na asọkwu na asọ maka na ndị njọ ama ọ ga-adị gị ma o nna Ebezi ka dibịa ọ bụ ịjụ onwe ka m ga-ajụ Nekekwan ka iru gị dị ụta ụdị adịkwa Awara, nsogbu adịrọ. anụ nna mama ngenyere gị aka Nọ na arụ adịrọ mmanya. Nwanne nwoke nke ọ kpọrọ m kịta ọsị na arụ adịrọ mmanya. ewo ndo o ọ na-emesi ya ike Ọ na-emesi ya ike n'oji kpọọ m. kekwana ife ị ga-emekwa nkịta Ihe m ga-emekwanụ, m ga-abịa gbara n'ụlọ nka mfe ka mma ka o mee. ndo o nwa mbịa nke nawa o nne Nnebe Romchi, ego gị bụ otu naira mba o. Ihe ga-enye gị bụ naira 50. ngwa bịa bata adị m anakwa otu a Daalụ o.
ebe a Romchi filling station ebe a Romchi. Mana ọ bụrụ na Romchi nke aka sikiti bitere Romchi park ka m gwa gị. Oh! Ndị ọ bụrụ ebe a, ọ bụrụ ebe a. Ọ bụ n'ime gwa ma Romchi nwe kali. Yo nwe kali nwe ma hotel. Nwere filling station. Nwere plaza nwe ihe ike ịgwa m sị bụ na eji tugbe. na-ebu ndị mmadụ ọfụma bụrụ ha jụọ ma batakwa na udo na-enweghị nsogbu ọbụla mana ịchọ ọdụ ugbu a enweghị m ego na ncha enweghị ego dịka ọ na-adị m ka mgbede ego anọ were agote ego nne m na isi agba ncha nwanne nwoke a na-akpọ Obele eze m were agote ha achịcha ka ha kata na ha atọ mgbe ọ ihe m ga-eme ọ dịkwa nke m nara ụgbọ ọkpa ma wee nọwa o ọ na-eyiri onwe m ụgbọ ọkpa na-apụrụ ahịa m ga-eme nwawa Obele Mwana yeze yana consider Ojo ya boji si no kife Malukwa na gana bujute Ekwuegbu inugo Obeleze wo Mwana yeze yana consider Biajolo mwana Obeleze anata Ajo maji siliko meka muke Amonko ajike Elima jomma mwana Obeleze anata Ajo Motuta melife boloke Amonko ajike Igwe yoku atupa se yola Ajo Mama tisiye ito siya nemenu Amonko ajike Kalia
Ụmụaka na-anya igwe ihe ọnyịnya anya adịchara ha mma pụta n'akụkụ pụta n'ụzọ na ha nọrọ ebe anwụ na-ama ncha ga-eji ebere onye idoro m eji anwụ ịcha gị ebere onye anwụ ga-acha dike ụgwọ niile ka m jụọ gị nwee onye agbata obi gị n'anya isi nwe gị ọ njọ mba ka iji ajụrụ m ịbịanụ ihe m hụrụ iji si ka m gwagwanụ gị ihe mbụ n'obi na-abụrụ njọ enwe ihe ahụ maịbị ya ebumtutu ụwa gị a mgbe mụ na enyi nwoke obere eze nọ na-atachi na-aṅụchi n'ụzọ gị ka ị na-agafe mkpụrụ ntutu taa sị kama mama gwa gị ihe mbụ n'obi na-abụrụ njọ ka mara ihe kpatara ya na-ebiko ewu n'iwe ka njọ gị olee ihe bụ aha ka na-ekwu na ị mara mma aha gị abịagbuo magụzie mma n'elu mma nke mara ama ihe aha ga-ewezi nwaanyị mara mma aha ya ama ngwanụ zanụ m nwaanyị mara mma aha ya ama zanụ m ahụrụ gị n'anya igbuwe obi m abụọ hụ ụdị ịhụnanya nwere ebe ị nọ ya eziokwu m niile tu ama nke ya tu enwere ike ike ya n'elu ụwa biko nne biko ka m gwakwa gị iwenye iwe ị ga-ekwe ka mụ na gị dị na mma ahụrụ m gị n'anya nke ukwuu ekwu na ụdị gị ka m ọ na-amasị m ị nwere ike ikwe ka mụ na gị dị na mma ị na-agwa m kịta bụ n'ihu m n'anya ịhụnanya sefu obi o toro ogologo ịhụnanya nwere gị toro ogologo si ebe a toruo ka eletrik poolu eletrik ịna-anya n'ime obi m kịta ihe ụdị ịhụnanya nwere ikweta ha na ka mụ na gị dị na mma mkpa gị niile abụgo ihe ọ bụla bụ mkpa gị m ga-egboro gị ya ka m gwa gị afọ m gị n'anya kama m ga-afụ gị n'anya mfọ gị nwoke obele eze n'anya ahụọ m gị n'anya nne megwere aka n'ọnụ taa ifuchepụgo ọnụ ahụ iji kpọọ obele eze kịta fuchepụkwa ya ọzọ ọnụ ahụ iji kpọọ obele eze fuchepụ ya ma m jikwa gị obele eze nwere aha nna ime obele eze ị na-asị na ịfụrụ n'anya karịa mụnwa ime onye ọ bụ aka m gị mara ya obele eze sọsọ ihe ọma wụ agarigori na-etoso ose ogologo gbajuo afọ ọnụ n'elu nwoke gotime nwoke wegharịkwasị akwụrụ ịchọ ga ndị bekee na-akpọ saijaz enwere m ya ịchọ nwoke ọ ga-abụ arịkwasị akwụrụ ajị m ya mana obere eze arụ adịrị ya ichefugo ihe mere mgbọsi enyi arụ adịrị ya ọnya mere o ji na-eto ogbu azụ arụ adịrị ya nke kacha ibi ihe nke kacha enwe m iwe bụ na ọ na-arịa ọrịa ọ na-arịa ọrịa akpụkpụ asị isi gịnị tupu ị mara ihe na-eme gụọ na ọ dago ị na-ama m njakịrị ka ji nke agbado m
Ị na-ajụ ma onye nji asa gị bụ onye nji agbodo gị? Nna. Ọ gịnị ka nnu ị na-agwa asa? Gịnị ka nna anụ ihu ịgwala asa? Ma ị nụrụ ya, kpocha ntị gị ọfụma, ka ịnụ ya. Na nna ayọ ya gịnị? Ọ sị na ị na-ayọ ya ihe ọdụdọ, ọ bụ eziokwu. Nne, ị na-esi m anya, enye ngo onye na-ayọ ọya ihe ọdụdọ. Nya, otu isi na-esie m anya, nwa nwoke a niile. Alịngụsụ. Ihe bụ alịngụsụ, onye mere iji tarụ bịa nne. Biko ya. Ịbụ nwaanyị mara mma na-aga ama. Nne, achọ m ka onye eri ọrịa akwụkwọ. Enyi ngị, ngo onye na-ayọ ya. Arịa ihe. Obele eze ịta nsị n'obodo a. Nya, mụ na gị so fụ nwa ị gaa na nkọlọ gaa na-ewolu nwa ị na-anya ịfụ na ebumpụta ụwa gị a ọ na-ekwukwanụ men negide anya ọgwụ ọbara m ga na-aṅụ ugboro 3 n'ụbọchị nwa ebumpụta ụwa gị ahụ nwunye m nke ifugo na kpọtakpọta abụgo n'ime ebi ifugo ihe m gwara gị na onye anụ abụ onye ifugo ihe m gwara gị kpọtakpọta abụgo n'ime ebi akwanyere ọ na-arịa ọrịa akwụkwọ ihe ọdụdọ ọdụ gị ya ka anyị na-erihe nọ na-erikwa ebifo ofere gị aka agwụọla Hey! What kind of beer? You will get done now. Okay, you can give a kind of people. Kind of a good one. You will. That's why you will. Okay, no, but I got on here. No, man, no, me go. Huh? What you are doing? What you are doing? What nothing good. Like it drew. Oh, it's a good name. You know, we talk over it. I do a moment. I don't catch Nendo, Keko Semeg. I do a moment. And I'm up in the minutes come. Each of you will be a Julu Magaba. I come. Ugbu a mbatakwa na ngafe na ịga na-eri n'obodo eto n'ụbọchị. Obi ajụrụ ala eme nwanne m nwaanyị. Ọ bụ ego agwa gị. Ishukwu mechọrọ ka nnụnụ ndị dị ndụ. Nwa m ka ị ga-esi mekwa ya. Ọ bụzi m na nwa gị wetara ị ga-eji na adazi wetara. Nne ọ gịnịkwa? Nne ọ gị ndị? Ịma ma ọnụnụ n'ihe ike ka m bụ obele eze n'obodo a. Nne hapụkwa ọ ga-emekwa mme ma mekarịa hapụkwa ya. Mechikwa ọnụ ebe ahụ. Ọ bụla mgbe a na-ere mmanụ aka gị nyere wee bara nwa n'ụlọ. Gịnị ka ịma? Obere eze nne na-achị egwu na obere eze. Nne ịma nwụ. Ihe adịkwa n'ụlọ obere eze. Nne, biko, ka m gbarịgodi chọọ gị nke bụ kinye o. Nne akwa agwa gị ya. Nne tiekwa afọ m o. Ma ntị gị ka a ga-etinye nne ọ batago ekwuchizire m ntị kpochọrọ nke mara nke nna ya isi ukwu a na-ekwe ọchịchị ọ bata na mbụba ya n'ime mana nne ogo na ajụ ncha eju chelugo ogo na ajụ ncha eju nne akwụkwọ ọ na-eme akwụkwọ ọ dị na agwụrụ anyị ihe karịrị akwụkwọ na-adọgị onye akwụkwọ na-adọgị ka mbụba na-achịcha n'ime ka mbụba ya n'ime nne nne hapụ ka mbụba achịcha n'ime nọkwa nwa ji nne ọ gịnịkwa nne nọkwa nwa ji
Ya ta wana tona azanishi. Anwa. Ngoma no mwanga Ibu tu nak mana semua? Apa ada bunyi Igwe? Malaysia dia. Gina baso. Ibu lagi ibu. Ada lama kau ada Malaysia. Obeleze. Moya wakati mveli. Feli kewe. Feli no man. Ikikache woni kitabu na agwa akaria. Agodi no buda. Pombo de na manna anyi. Akpiri ana kwa anyi nko. Ona ewute. Ona mama obi ufu. Agora agora no buda mana from lilie. Mono boko na ebe m no. Abro na ebe m no. Mwa ime no manya na ene lelu. Matachi. O maka umunne ndi ozo na ebe abro maka mo. Agụ na agwa maka mo ka na atachi fro na me fro kan si no anam dachi oke godi mesh. Ke ilo. Ini sie mu n'anya. Ife na nno no ọtụtụ ihe. Iweziga na nno no ọtụtụ ihe. Agụ aka ga ime nke a na-akpọ taati. Ife agụ aka bụ igbu bụ ma nne m ma ihe niile nọ n'ụlọ. Maka ka o si dị. Ọ na-akwa n'ọtụtụ ihe. Ọ na-aga akwụ ụkwa. Obele eji. Obele eze. Ficha ọnụ ahịa eji si nọ na nnukwu ihe kịta fichegoro ya ka nghọta. Maka gị? Ị nọ na nnukwu ihe imi n'ọnụ adịghị otu a. Iji chichi ebe anyị nọ ụtụtụ ekwadocha ịsa arụ pụta iwere nke ndị buke na-akpọ kombu ahụ ọnụ gị were kombu tinye n'akpa nene enyo nwere ihe ọzọ shishi adọrọ gị n'akpa ị na-ere abụ m ana m oke ihe nwanne anyị jiro nwere ike ịgụrụ m ofu ihe bụ nnukwu ihe nọ na ya gụrụ m na otu ebe ọ bụ na ịmalọ ya nna ịmalọ ugbo obere eze n'obodo a ịmalọ m gị bụ ọyị nwoke maazị nnọọ ọtụtụ ihe nọ na ya onye ka m gwa gị ụmụ ka a na-agba obere eze obere eze nwa a na-ayị eze mana echegide eche obere eze nke na-enwere obi na ọ ga-emesikwa nwa obi ịgbagoro kịta enyi ya ihe na-akọ abịara ihe abịara ịkọ ebe ihe na-ewe m iwe ọ na-ewe m iwe obi m abụọ fụdị iwe ihe a m chọrọ ịkọrọ kịta na-ewe m obi ọma nke ya nsogbu agụụ agụ akarịa nke na-ewe m iwe bụ na ibe niile arịgoro n'elu ọgụ ihe niile rigoro n'elu ọjị ji ebegoro ibe niile tinyesiri ego nri tinyere ego nke ndị bekee na-akpọ transpọtụ tinyere ego mmiri nkịta na-aṅụ anwụ tinyere ego ọdịnarị iri ndị ntonu nkịtị nke ndị bekee na-akpọrọ ndị ntonu ọlatonu tinyekwuru ego mgbe mbụ ịkpọ ọkọlatonu ya sị gị to copy this two for 50 naira press 1 nkịta ọzi press 11 ife n'otu egwu mana ha nọkwa n'ọbụkwa n'otu aka ife sitivo kezi ka ozu luzie n'ụdị ya ọ na-ewute m ọ na-eme n'obi ofu ọyị m ezigbo ọyị m agbanyarụkwa na egorogorogoro gbasuchara m iwe egorogorogoro egokwu nke bụ eziokwu dị ya eziokwu dịkwa n'okwu ekpekịta ya bụ na anyị ga-eje na nke madam Sekem jee ṅụọ mmanya chefukwa n'ihe ụwa nsogbu dị agụụ dị agba karịa eziokwu na ụwa dị egwu mana anyị ṅụọ ha na mmanya echefuo ihe mgbe ọ bụla ọ sọrọ igwe ya nata ekenekwe m na eweziga nnọọ n'ọtụtụ ihe nke nnọ na ya ka m kwugwe ya ọzọ ka emekwe ya ọfụma agụụ ka ikwerigi n'ọnụ mụ na gị na-akpa nkata wepụrụ m anọ m n'ọtụtụ ihe ọ na-ewute m maka na ị nọ n'ọtụtụ ihe agụrụ a na-agụ gị ifu mmiri otu ị nọ ihe abụrụ ya bịara ịkpa ebe a ahụghị m na ọbara mgbali elu ma ọbara gị adịgo elu ọ dị gị mma ka ọ gbarata anyị jee na nke madam Sekem nwuchie achie ejie onwe anyị enwere ya ka nsi na-esie gị nne anya ịdị nnọọ kwuo iji ego
chiduru gaa na nke Madam Sekem ka ị gaa nwụọ ụmụ nnọọ na maka ka m si mee gị anya idokwa m ka onye na-eli ị na-asị ka anyị gaa nke Madam Sekem iji shishi iji ego na akpa ka ngwa gị nnọọ ọ bụ n'ụlọ idu m gaa na nke Madam Sekem ka ị gaa nwụọ ụmụ nnọọ naanị wụọ ụmụ naanị ka ụmụazị ụmụ ka nnaba be mbe jebele onwe gị chefugo ya jakpọ m Igbo bad boy iru ebe ahụ gosi gị so m Obele eze nwa ngwọ bịa anyị gawa na nke Madam Sekem eme mmanya ihe ọbụla m gwara gị mee ya bele ebelu n'ụlọdazi gị ịma na a na-akpọ m BAG original bad Igbo bad boy ebe ahụ anyị na-aga na nke Madam Sekem ịṅụ mmanya chefuo ihe ọbụla bụ nsogbu anyị n'obodo a mgbe ọbụla ọ sọkwara igwe ya na gịnị abata ihe mmawụ ka ije ṅụọ mmanya chefuo nke bụ ihe ọbụla na-esogbu anyị n'obodo a anyị ha na mmanya ọ na ihe ọbụla m gwara gị mee ya ọ ga-abụ gị mma John Malife so anya m uche ka uche juru n'izike abụrụ Obeleze Mwana yeze ya na consider Ojori abochi si no kife Malukwa na ngana bujute Ekwuegbu Obeleze ebe nke a ọghọta akwalịa emechikwere m iru iji okwe ga-eji okwe m asị m ga-atụ m egwu ime onye gị na-anọ BIG original Igbo bad boy BIG ya ụkwara na anya gbapụta gị iru ọgụ onye ebele emechikwere m iru ebe a emechikwere eburu izu iru ebe a ejiri okwe emechikwere m iru mmecha ihe m ga-eme ebe a odoge anyị nọ gị na BIG nọ fem ebe n'obere ezi iru aka ya nke BIG ya ọnwụ nnọọ na anyị ebe mmecha ihe m ga-eme ebe a ị ga-ekwere na mma bụ BIG original ugbo ibe m obele eji ya oge m ka ị na-afụrụ odogwu ifuru ọdị mkpa ị mara na ị ga-eme men observe imego nwa tash ị na-ajụ onye mbụ ibere abịa n'obodo a ọ dịghị nke ịjụ ajụjụ nya isi esi baisa John Malife na-ajụ m ebe m si wee bịa onye mbụ ị na-ajụ m onye mbụ n'obodo a ị na-ajụ m onye mbụ ịjụkwara ese Madam Sekem ọgwụgwụ mmadụ a na-ebe a na-ajụ m onye mbụ m ga-egosi gị onye mbụ kịta ọ bụrụkwa ile ọnụ ọ bụrụ ile ọ ga-eme gị fum n'anya ọ bụrụkwa nke eji gbagbuo nwa nnụnụ ndị a jikọ wee fee ị ga-ahụ nwa n'anya mmanụ a na-agwa mmadụ a na-agwa figwa onye nwe ọfụ n'anya nwanne ọkwa onye nwe ọfụ n'anya Onye ọbụ ka ị na-asịkwa m ka ebunye mmanya nwankwa bele ebelu onye gị na ya n'obibi eji nrụ ọka m ga-arụ ebe a odoge anyị n'ọbịa BIG m ga-arụ ka mmeche ihe ga-eme ebe a onye ebe n'ebe a ga-ama n'ọbịa BIG ị ga-ama onye mbụ kịta bụrụ ọ ga-emebizi n'ọhịa
Ana agwa mmadụ, ana agwụgọdịsịgwa nwanne. Ana agwasịgwa. Nwanne, ada agwa ya tara osimiri mmiri, o sefuwa ya ụfụ, owere aka ya, kuru mmiri ṅụọ. Onwe onye nwe ọfụ n'anya, ọ ga-eme ha ọfụ n'anya kịta. Ewo! Omego gị fum n'anya. Ịgwaji mama observe nwere bọklas kasị anyị iru ga dị ka iru ataka. Biko madam secretary. Mama observe kịta bụ n'ime mmiri ya. Okini buku kenye dikuno yinka. Odogwu na anya na mụnụ na-abịara ebe ime ihe egwuregwu. Odogwu na anya na na-esogbu na ụmụ original Igbo bad. Duru ebe anya anyị. Mama observe before me. Madam secretary. Joy. Madam secretary, send the man now. Ogo give na kita. Okom na aru, memba ngwa na mo si so okom na aru. Nwere oche. Ogo mo give na kita. Madam secretary, manya. Celebrate the body go. Onye juro de kwe no mo Igbo bad boy. Odogo ga na na-esogbu. Odogo ga na na-enye nsogbu. Ogo mo give na kita. Ngarapwa gị ebe abụ ezigbo. Ya ke ndị a. Na ngwa tupu me were abụla ka shagi. Chaka mo bụla ka shagi. Kumte man okom na aru ebe am no na. Madam secretary, biko tell manya biko mere mmadụ ebe biko. Na ma bang ni do twa. Oge na agwa gị bele ọkụ ijuru ajụ. Ogo mo begenda ndị ka sa mo ya isi manya biko great biko. Oge na agwa gị ya kuche na egwuregwu. Na ma bang ni do ga. Iwu. Dia ba budia bibeba. Hey, mama madam second. I want to hear. Madam second. Kema madam second mwana kwa? Ane. Keba no. Ama nime. Kwa kuna na bia ji kwa. Iwa namno. Ora to. Na. Ni de. Mbugo di kam nanya. Nge. Beria, Woke dị njọ. Oge dị njọ. Ọ bụ n'onu taa ka ị ga-esi na-eme. Ịmakwa na ị na-ahụ mmanya otu Gịnị mezie? Achọkwa m ya mụ na. Onye iberibe ihe a ka ị na-eme n'ime ụlọ nwere uru ịba. Ka onye onye kpatara ijije bụrụ niile wee lie. Ifuru ka ọ dị. Neka ngwa gị. Mụ na ya ngwa ụgwọ ọbụla. Biko achọkwa m ụdịrị ya nke emebiri ijije bụrụ niile salụ ne wee lie maka na ọsọsọ nya bụ ndị dị n'ụlọ. Nke maliziri nụ n'ụlọ a. Gịnị mere ị ga-eji wee lie ya? Enwe nke iweta ụfọdụ m mgbe ị na-agba n'ụlọ achacha. N'ọzọ nke gị bụ biko akwụna m ya nchacha onye iberibe naanị nke gị bụ ịchụrụ nwaanyị gbago niile ịchụrụ nwaanyị gbada ụmụ nwaanyị niile nọ n'obodo a gịnị mere enwere ihe ị ga-eme efulefu nọ na mmadụ enwere ihe ị ga-eme biko tepu ebe a gịnị gị na-eweziga dị ihe nwa tụọ ga ngwa gị ọgụgwa mana kwụsịrị ume ngwụ ga maka ọ bụrụ ọkwa ka ị ga-eji wee towe mbatala nwaanyị n'ime ụlọ maka mgbe ọ bụla nna na-ekwuchelu gị ọnụ fie akwa ị ga-abadịkwa uru n'ụwa gị anwụ a efulefu nọ na mmadụ ifuru ọkwa ọ dị fie akwa gị na-esitekwa kebe ọ na-aga bekwe ị na-apụ na-esitekwa azụ ebe ahụ na-eche mmechi ịkọ ọnụ onye iberibe bịa ka akọchawa n'ọnụ unu ume nkwụ ama nke nna nke nna ijidere n'ụgwọ ọkwa gị techa n'ụlọ n'ọtụtụ ameli ife boloke akpọnkụ adịke ịgbawa ya okwu ọtụkwasị ya ụla akpọnkụ ọmatisie ya ntị ọsị ya na-emenụ akpọnkụ adịke Oyi kedu ihe na-eme gị? Gị debere iru ka nsị anwa n'aja ka onye ṅụrụ ọgwụ ịba. Ị ṅụrụ ọgwụ ịba ka ọ typhoid? Gwa m. Ọbụla nwanne m nwaanyị obi ajụla ala eme. Si ije bata nke ọ na-agwazi mgbe m ga-eli nri n'ụlọ abụ mmanụ nri n'ụlọ. Nwa bụ obele eze. Onye bụ isi iwe gị. Onye ka m sịrị ka m bịa ngwanụ gị. N'ọgbọ gị a na-afụ ọnụ nri na ịgba site n'ụkwụ gị ruo n'isi gị ị ga na-azọ nri eri mama thank you. Ifuru ụmụ ọgbọ gị na-aga akwa even mapado ndị na-ama kọndọktọ ndị na-aga ahụ ọzụrụ na-achọ ihe a ga-eri n'ọnụ ụlọ gị na mma gị na nwanne gị nwaanyị a na-azọ nri ma chekwa eri ịgwabekwe m na ị nwere nwanne nwaanyị
kiri nwanne gị nke ọ bike nwanne m nwaanyị nna ezigbo onye iwu na mana nwanne m nwaanyị nke m gwara gị nọ n'ije si esi bata agwazi m nke m ga-eme na nke mma mmebi ọ bụchara ihe bụ nsogbu gị ụwa dịgwa egwu n'ụwa dịgwa esi igbe nke pụtaza achị m ọchị ana m akọlụ gị mkpa ma ị na-achị m ọchị ụwa dịgwa egwu gwa m ihe mere mama nchị gị ọchị gwagodi m ofu ihe ga-eme ka a hapụ ejikọ oke mma n'ime enu mmadawa ọ bụrụ na m amara onye iwu m ga-arịzi na ezigbote agụ mere gị 30 ịgbacha dị nwa pịchọ pịchọ ama m na ọ bụrụ be m nke na-aga igbo ozozu ezigbo ọyị m o nwere ihe ọzọ na bebe m ime na abụrụ nri mana ị dị njọ ọ bụrụ na m amara gị m gara ibido sọwa gị asọ site n'ụbọchị taa nwanne gị nwaanyị si esi bayelsa ihe niile ofu wee nata n'obodo a ijide ha nche niile ma achịcha o ma bọta o ihe niile nwanne gị nwaanyị ivuru nche niile kịta ebe gị na m ego ka ụmụaka ebe gị iri nri na be m ụmụazị dị anyị nke gwa m ntị ka m gwara gị weta ka erie na aka mma na-akpọ onye ọzọ kwa ya nkwe ka imegbuo m na anya tọwa dị anyị wahie iyi egorogorogorogoro gị bịa be m rie tachie nwụchie ọha onye amamihe wahie John kpọwadọ achọghị m efu gị ihe ịbụ ọyị m mana ihe gwara m nkịta akpasugo m iwu ụbọchị ị na-awa iwu mụa na ebe m na-aga wahie weta ka erie na aka mma na akpa nke onye ọzọ enu gị lee motosaịkụlụ gị agwọ wahie obi adọrọ gị ma gịnị mere na ọ bụla nwanne m nwaanyị obi ajụrụ jelu n'osi ije bata nke ọzụnọ nke ọma nliuzi nri n'ụlọ na mbulu nri mba ka m jelezi jeguzie na enyi ya nwoke nna nke ka m gwakwa ya ihe nchọ nwanne m pụtara na nwa ntọrọ atọ nwanne ya ala ka m kọọ ya ihe mee ọkọba ihe ọzọ ọkọba ihe ọhụrụ nna ka ị na-eje agwa okwu ịbụrụ ibe nna dị ekwudo otu a nchọnchọ eze na otu a nchọnchọ ihe ha ka ibe dị gị n'isi akwa ọkwa agwago gị na ife ọnwụ na mee gị bịakwute m ka m gwa gị ife ahụ eme ka anyị tụọ alụlụ ịmara ife ahụ eme ọ wee wụrụ nna onye wụ nna hapụ okwu ka anọrụ ana gwa gị ihe eme hapụ anyị nọrụ ana ka m gwa gị ihe ya eme ụta ndị obele eze na ọ wụrụ nchọnchọ eze nwe onye amaghị n'obodo a obele ibe ife m na ha agwa gị nna ya nwere na ezi oyi otu si bịa be m bịa na-agwa m maka ọ dọrọ mma ife ọ dọrọ mma n'obi ya ka m ji bịakwute gị ọ sị na ọ bịa akọrọ gị ife nwanne ya nwaanyị mere ya otu anyị kwa na ezi ọkwa ọka ya ọ bịa kọsịara gị na-akọ ihe nwa na-akọ ihe nwa na-agba ka moto na ọ laikere ife na-akọ ọ bịa be m obi adịrọkwa ya mma obi adịrọ mma maka ọ sị ife ọ ya emeri nọ maka aka otibe ọdụ m n'ife ọ ya emeghị na ọ yara adị mma mana nke ka m njọ nwụ na afọ oyi n'ije na-adọbasị afọ ka iji ego n'ijiri ego wee dọba afọ o wee gwasịa gị ife nwanne ya nwaanyị mere ya ị na-akụ ihe nwaanyị na-akọ chewelu abagana ezi anyị m ji aka m metara onwe m onye ka m kpọọ gị ugbo ịbọ ka ị ka kpọọ m abaga ịkpọ m nke ịtọ ọ dị one nke ịtọ dị ire ị ma ihe nji akpọrọ gị afọ ugboro ịtọ mba maka nwa anwa chọpụta nnukwu asị gị na-agwa m maka na anụ na-ene gị anya na mkpụrụ anya ihe m na-afụ bụ okwu asị ịma ndị a na-ekpufu okwu azụ ịfụ ha zelufe ezelu sọọ ha asọ maka na ha dị njọ nna ya ọ bụrụ na okwu asị gị na-agwa m njide obele eze
mmesi ya pati m ga-eme ya nnachitegwu a nnachite azụ fụ gị afụ n'obodo a ịfụ m nwanne ihe ga na-agbawo 30 440 ọnwa anwa abụghị eziokwu gị na-agba m n'obodo agụ na-achị nya enwe mụ na ya ma aka n'obodo a m ga-agwa ya na ọmụnwa bụ BIG Igbo bad boy nye njide obere agụ na ebizi m ga-enye ị ka bụrụ obere eze mgbe ịfụ obere eze ịnyachibi ya obere eze anọ ebe a kịta BIG Igbo bad boy ka ọ bụrụ challenge n'obodo a na-akụ ụda akụkọ akọ ka m gwa ya oyi akakwa ama ịgwa iwe aja ya mana ayakwa ngwa gị agwa wee zi ya nna m na-ekwuba okwu sị na ndị a na-ara ụta ya rakịta ịmara ndị ahụ ogologo ha emeghị ya ị na-agwa ha okwu ọ na-ada awụ ha maka okwu ị na-ekwu ya agafe ọ na-eme a na-agwafe okwu osi n'isi na-efe efe abụgo ụta m na-ekwu na ọnụ m na-agafe ibe a na-agwa gị wee ibe mere eme ife eme mgbe ịfụ obere eze ọgbago na ndụrịkọta aka n'ọnụ mba a na-egbu onwe ya ihe obere eze gwara gị anọrọkwa m ekwu nna nna ya anọrọkwa m ekwu ka gị na obere eze ji esewe okwu na ọka m gwa gị ya otu anyị wee zuo anyị m maka ọ dịrị na mma mmadụ kwuo okwu n'azụ ya bikos ọya akwa m gwara gị agwa ka ọya kakwara m ịgwa gị mma ibe m bịa ka m gwa gị ife mmadụ na-ekwu maka ya ọ gwakwa ka nwunye ji esebe okwu mana ọ ka m gwa gị shiri nwa ahụ achọpụta na shiri a bụ eziokwu hapụ ị ga-enye ewe chelu nwa ahụ achọpụta nwa bụ Igbo bad boy bi ya iji chọpụta na eziokwu njide obere agụ mee atat den ọ bụzie na-asị gba ọgwa onwe ife na-eme nsị gịnị na ya gbawan tee ngwa gị na ya gbawan na ozi ka nna mmebi ama amụ ya ọzọ ihe ụra gị na-atọ na nwoke mara aka nwaanyị mmadụ egwu ọzọ nwoke ọmachisi eyi ntị ọsị ya na-emenụ ahụnkụ anyị ike nna anyị ka ihe pụtazi ibe akwa ọ gịnị mere ịghara aghọta nwa nsịkwa ka m gwa okwu nwa nsị ka m banye nnọọ ka m ma ka mụ na ya arụwa ụdị ụra nwa ahụ ma ama adịrọ mma nwa wee maa mbọ anyị nya nwa nwaanyị ụla gbawaị nwa nwaanyị ya nwaanyị ma agụ ụla ịdị ebe a yipụta akwa nwanne mana ike ya bụ nwa ọ dị bekebeke ọ maka aka ka m metụrụ ya n'ike o nsizie ka m gwa ya okwu ibe m nọ na ntị m nwa ụgbọ nwaanyị nwa ga-egbu ya ịfụrụ ọma anyị bụ nke obele ya oke igbuo gị isi egbuo ya isi ngwọcha ga ogbuo ọbara na-afụta ebe ahụ ibe ncha ịgwa ihe ncha ịgwa gị ife ihe nna nna ya kwu maka gị nwa ọ dịrọ m na nna ya fụrụ mwesi nna nna ya maka gịnị ka ihe eji bịa gwa ya nwanne gị nwaanyị mee ọ na-akụ ihe ọzọ nna nna ya wee sị m nna nna ya wee sị m na o jide ụta ka o si doweti aka ya ndị sị mkpụmkpụ na o jide ine ụta ka ọ ya eme ya ọgbajie m otu esi agbaji n'igwe m na o jide ya ụta nsị ya site ya gbaziri n'ọkwa iwu obele nchọ eze obele eze ọ sị na o jide n'ọnụ ebe aka ọ ya eme ọ gbajie ya iwufu nsị ka ndị agwa ya imere ọfụma ezigbo onye nwoke ga-ebu ya nna sọ o jide m obere eze ọgbajie m ka m na-agwa ya ife ikwu na n'ọgwa gị mgbe ị gwachara ihe nwanne gị nwaanyị na-eme mana nwanne gị nke afọ jọlụ ya ọ sị na o jide n'oyi ibe agwa ya emeghị nsị ka ndị agwa ya mana mụ na gị adịka mma akwụkwọ na ife ọbụla na-eme n'azụ ya mma ngwara gị ọkwa ya ka ndị si ka m bịa gwa ya
Ya kan jide. Ba kan ga-eme ya yi. Ya kan jisi ka ngwa yi. Ya mmụmụ ya niile ga-atụtọpụ gị. Anụla m agwa gị ka gị na-eje sebe okwu. Kena ka i were pụta ịma na pụta awụ ụjọ. Ka ị gaa imela ọfụma. Ka ma iwe okwu maka anyị. Nghọtago? Ka ma iwe okwu maka anyị. Gịnị ka nne ga-eji ugbu a ma o bilie? Ihe nne ga-eri n'obi nke. Ma ọ nwekwana nne dị n'ụlọ oge eri. Chineke biko kwa, achọghịkwa m ka ihe ọbụla mee nne m. Ọgụjụ na onye ka m ga-agbakwuru kịta. Kedu onye be ya ga-ege m ntị? Nne daalụ. Nne, biko, asị m ka mma m ga-enyetụ m aka nyetụ m ihe oriri ọbụla ka nne m. Ịma na ahụ adịghị ya, ọ ma na-enwekwa onye afọ biko na onye ka ọ tete ka ọkụ nne oge eri. Nwa m, mama gị ahụkwa n'ọyị m nwaanyị. Ọkwa n'ọyị m nwaanyị. Ka o si dị nnọọ na be ma, nwere ike ọbụla m na-eme ma nwa obere ji a, ọkwa nke m debere m ga-eri o. Mana ka o si dị obi adịrọ m mma na nna afọ ike isi akọ maka ọyị m nwaanyị. Ka o si dị nnọọ nkịta, nwere okwu ike nwere be ya. Mana ọ bụrụ obere ji a m debere m ga-eri, m ga-enye na ndụ karịa ihe niile. Ya na ọ ga-adị mma. Nne daalụ, obi dị m nnọọ mma, nke a ga-ezu. Nne daalụ, Chukwu gọzie gị. Ebe ọbụla isi bute ji amaji kwuru mmaji nne. Daalụ. Ewekwala iwe na mmemme nke ọbụla ewekwala iwe nnọọ na nke ọma kelee ya. Legodu na ọmịrịma nwa dị ụta nwa na-agbakwanụ mbọ nụ lee ka o si na-agagharị na-arị ọnụ mama ya ihe oge eri wee dị ndụ. Nwa m Chineke ga-agọzi ọ kpọrọ mama gị ọ na-eme otu a ka sị na nwaanyị a na-agụ na-enye nsogbu. Chukwu ga-agọzi gị nwa m. Nne, ewetakịrị nne o butere m gị. Ala, ewetakịrị nne o. Ji. Ọ ga-amasịkwa gị ya bụ ji ataka. Erigo? Erigo. Nke a bụ nke gị. Eziokwu. Gwa m eziokwu. Erigo m nne. Nke a nke gị o dị nne. Nne. Ndị rọba. Ya bụ ji ọtọkwa ụtọ. Nne ngodu mmiri o ka nke bụ ụkwara akwụsị. Mama m ga-emere gị ịbụ ezigbo nwa. Nna m gọzie gị. Ise. Ụmụ ga-emere nke karịrị nka. Ise. Ụtụtụ ga-abụrụ ụtụtụ ọma. Ise. Ọ ga-adịrị gị mma. Ise. Ndị ire agaghị ahụ gị. Ire ama ahụ gị. Ise. Ke nwanne gị nwoke. Obele ọzọ amama onye nke a na ebe tiri. Eze ka nna ya. Aha, mmanya kwa mmanya kpọrọ afọ n'afọ. Nne ga-ege m. Ebe isi. Ga-afụ enyi m nwoke.
Akwa no ji nka. No me twana ji aka o. Obele zagu na-eme. Oh gịnị? Obele za hapụ na akpịrị ka akpịrị hapụ. Emere gị eme? Joy. Onye kwari. Ọkwa oke nne ya gburu nna ya. Nne bịa. Oke akpịrị na egburu nna ya. Etekwa aka na ji ahụ. Ịmaghị ebe ji esi fụta iri ugbo. Nne. Ka ndị oke ndị ozu nna bịa. Obele eze, gị na nne nọlụ ka ndị weta ihe. Ma fọrọ aka gị na ji a. Inye ukwu. Nne ka m bịa. Adam. Nne. Bịa ka m gwa gị. Nne ka m bịa gị. Ọ na-abịa nne. Bịa. Unu ji a. Obele eze. Obele eze hapụ na obele eze bụ na nne. Nne ji atọkakwa. Nne. Ejijo. Okay. Abu di jogo. Nne kadina ado, kadina. Kadina. Jigana maka kandina ya. Okay. Jinta de mbeli kona ja. Beleza. Wala no ige mu. Nó lại tên nữa. Này gặp màu. Trong đu để đi biển.
Ana emen. Nne. N'Obele eze. Agụ na-agụkwanụ m ebe a nne. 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 N'obi azụ. Nne. Nne. N'obi atụrụ. Nne. Nne chere. Obele eze. Nne binte. Nne. N'obere eze. Nne nke a bụkwa egwuregwu tupu ya. Nne. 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 Oh no, Olisa. Negedo. Negwe. Enyi gị nwoke ije eko. Enyi gị nwoke ije emega. Adago m. Ne asa pino ọbụmụ gị na-emelụ ngala. Ịwọ m na ana mụ a ga-agbaka o. Ọkwa ịma na maka gị ka m ji kwụsị ewu ahịhịa. Ka nwa ama Chineke a ga-esi na ya bunye m enu. Anọ m ebe eche gị kemgbe. Ebe i jerezi. Ịrapụ m ebe a nọ na-eche gị kemgbe. Ka m na-abịa ebe a mụ na gị fụ. N'ekwezi ụmụ agbọghọbịa na-asapụba arụ mepere ha bido nye m nsogbu. Ụmụ agbọghọ. Jenu ka m kwụchara gị mere ya bịa m n'obi. Ibido nye nsogbu. Nna
BIG ha jigoro gị n'eko n'obodo a bịa nụ mbịakwa kedu ihe ha sị m biko ewe n'iwe na ha chọrọ ka mụ na ha bido na-eme megrimo tupu ị na-ama ihe na-eme anyị ebidogo mewe dị megrimo anyị emeche megrimo anyị abaghịzie megrimo ịwapụ m ebe a jee mee megrimo ọ ya bụ na eji ozi m gafọ ijigara m n'inwe ya ọ bụgide ebumpụta ụwa ya dị ebe a eji ozi m gafọ ijuru m ọ bụgide ebumpụta ụwa ebumpụta ụwa nke a o juru ijuru m afọ na ukwu awụ ijuru m afọ nwaanyị mara mma aha ya ma ijuru m afọ tụgharịara m ka m na-ahụ ebumpụta ụwa na-eme m obi ụtọ ọ na-eme m obi ụtọ ijuru m afọ ka m gọdọ eziokwu ma ihe m ga na-akpọ gị nwaanyị m ji eku nwaanyị m ji eme gaị ịnọ m ọkwa na-ekwe isi nwata nwaanyị ahụ dubara m n'ihe ọnwụnwa maazị mgbe mụ na-eji bido mewezie megrimo anyị emechie megrimo banyere asa emenarụ m ga-ala ịma na ịbụ onye nke m tụgharịa n'ezienu m ebumpụta ụwa dị a na-eji eko n'ezienu m pịnọpịnọ m naanị otu ihe ga-emere m ugbu ka m wee mara na iwe gị dị ọkụ n'ebe m nọ ajụgo oyi bụ amaki ọnụ ka o dom anya na anyị pụrụ anyị nwere n'ebe m nọ mpọtọ Tamiaba. Hey, bruto mpoto. Hey, emakana uzbu milimon. Odim ga mbruge tabaya tawa. Achọrọ m ka ị gwa m eziokwu. Ọ gịnị? Ihe ọbụla ị chọgodo ịjụ m ihe wee chọọ akụkọ osisi. Agbọghọ m ọgbọghị. Chetakwa na Obele eze ka ị na-agwụ. Ị na-ele m na-ekwu. Chetakwa na Obele eze ka ị na-agwụ okwu. Mana ọ bụgoro nke a ka m bịa. Obi ajụrụ. Ahụja nwa ịjụ otego okwu eri nwa ajụjụ ịjụ mana azụrụ m ka ndị jugoro ka elisie nne. Obi ajụrụ ebee ka izibute milikiti ọgba anyị bute oge nne obi ajụrụ agwa ọsịsọ obi ajụrụ nke a bụ nke ịbụọ ya obi ajụrụ akwaghị ka nna agwa okwu ebee ka izibute milikiti ọgba anyị bute oge nne ọ bụrụ ya ka iji jụrụ na nwa bụ Obele eze enwe ha ajụjụ ya nwa bụ Obele eze enwe ha ajụjụ na ma na-akọ Moga fugaya. Agwa naanị sọsọ m na gị bie n'ọzọ n'ụwa nne na nna anyị ahụ nkagwu kagwazienụ m nọ kagwanụ m ebee ka isi wee wute ọkpa ahụ agwa sọ m na gị n'ọzọkwa n'ụwa nne na nna anyị anọzọkwa Ezumezu n'afịa. N'ime gị. Obi ajụrụ. Mana ịma na uli adụọ na aba.
Biko, Obele eze. Ezumezu. Ebe ọ bụ na ị nwere ike iweta ihe mmadụ ga-eri n'ụlọ anọ. Ife na-adị eme ka ọrụ gị ka m na-erichitekwa gị. Obiọma ada akpa dị gị chaa. Mana ka m gwakwa gị ememe maka nne ya. Maka na ama m na ebe ọ bụla nne na ugbu a, obiọma ga na-akpa dị ebe nne. Ọ ga-eji m wee na-anya isi maka na ọrụ gị ka m na-arụ. Oyi ọ ga-abụ. Mana ka m gwakwa gị Obele eze, ka m gwakwa gị agwa n'oge. Akwa gị abịa egwu nne, ihe ọbụla mee nne bụ kụwa abịa egwu nne. Maka na ọ bụ na iri onye ahụ debelu nne akarị ịnwụ. Ọgwụ nne Obele eze, ọgwụ nne anyị. Obele eze, agwa m gị. Ị ga-anọchi n'ụwa sanyụwa. Aja agwa m tie gị moto onwe. Nne biko gbaarụ m nne. Ama m na-ekwe m gị nkwa mana nkwa niile nwee ike umezu. Ekwe m gị nkwa na m ga na-enye gị nri ugboro 3 n'ụbọchị nne. Mana nsogbu adịrị. Mana Obele eze, achọrọ m ka enye m aka. Anyị ga-eji nwaanyị ahụ nye m ji nye nne mbọsị ahụ o riri ọnwụ. Dị m nwunye. Anyị ga-ejije emerụ nne anyị nkwa niile nkwe nne anyị ga-emezuzi ya n'ebe ọ nọ. Nne m. Obele eze, biko sọsọ ihe nchọba enyemaka gị ka anyị lụkọ ọnụ dịka oge. Nke ikwere ekwe imezu okwu ya, ike na-ekwekwa ọzọ. Ịmakwa ka ihe si wee dị n'ụlọ okwe nke ndị mmịa ahụ. Maka ọ bụrụkwa iso wee ga zuo oli anọkwa m n'ụdị nke ahụ. Amarakwa m ọ bụrụ oli ihe mapụ na ọgwụ abụkwa egwu nne. Ọgwụ abụ egwu nne. Yeah, to go down. Get in here. Ugo. My man, you go now. Come on, bring that. To go down. Yeah, to go down here. To go down. Ay, pati meto mada kaso ya ne kene ko mada. Abia. Okay. Don't get memo of that. Il est saïd aussi bien non à taper dans la parole banque qui me connaît. Che, il me go observe. Il voyait. Il me go observe. Il me connaît je me observe. Il attend ni plus qui va dire non non tiens non c'est me observe. Azon kegene. Il no kono buda. Il me no BAG. Originally boy. Ne gwogu. Ai na amaka. Ya nwayo. Ewo. Igwe cha. Ai na amaka. Na waye. Onna bugo. Nga wadi no more BAG. Originally boy. Ita jego ni. Come on. From there. Oyala. Oyle make me. Na you just go. Ine jema yo diki ga fun won ko na egwu. Pasasi here. Dike me se ta ati. Pasasi na ti ga lo ya kita. Obi ki wa gini ga mo ma ka ina ma ka. Ibo yala. Ibo to yala. We. Obeleze,
Obeleze Mwana yeze yana consider Ojo ya bochi si no kife Malukwana gana bujute Ekwuegbu inugo Obeleze Oh, nwa m isi ka ibutelu mmiri nwayọọ nwayọọ ezigbo nwa m ọ ga-adịrị gị mma ọ ga-adịrị gị mma ile ibutere nnọọ mmiri ya meka ezigbo nwa nke amaka alesi nnọọ ka ibutere mmiri eli mama gị ahụ mụchara nwekwa obi ga na-ebukwere mmiri nwa m ọ ga-adị mma nne Chineke ga-agọzi gị gị na nwanne gị ahụ nedo n'onwe n'anya ọ ga-adị mma chi m ga-agọzi unu asa mara mma nwaanyị mara mma aha ya ama asị m na iburu aha na ịnọ na saị ma ọ bụtabara iburu mmiri izu iwu nke pastọ m ebe ọ bụ na efesịrị rutin ihe niile iburu nji iburizie gold ekwentara nkara asa m tupu obodo kiri ebe ime gaa ntị diga isi gaa maka ọkwa nwaanyị a na-eme m isi ya wa m ịnọ na mmiri maka na ya ọzọ Ekeh akele ugwu akele ugwu akele ugwu Chicken yo bisa chicken boleh itu dis girl from some ini nyana boleh nyana Udah gimana? Gue nyana nah terima aja nih tuh makasa bos gue jadi udah nyana ini koyana Aboi nani berita kobat. Dia oke. Anya go kapten takuro ya. Nah, anya ga kita otu ode. O kapten takuro ya. Nya ida fuzuzi jiri afuzo. Ifuru okenye. Akusi ogo dese kene okenye de kam biaji original bobo. Na ho ko nke. O di kan te chiri ya. Isi. Ọ dị ka ntị echiri ya. Ọrụ manụ ya. Ọrụ manụ ya na-ese ọrụ ọrụ. Tụrụ bụ eji, onye isi bụ na bịa bịa. Maka ji ego ni. Obele. Oninu anana. Ma yiye. Ọjọ́ ọ̀bàrà mi, nínú àwọn ìwòrì ìtọ́pọ̀ ụbọchị, ka ị gbọrọ aka ntị. Gịnị mezie? Ya, eji ụlọ ọbọchị gị ma. Cherezie m. Nna, eche nọ na ụsụga. Neneni na. N'ala. Neneni na. Ya, siapa ya, Pak? Dengan mana fokusnya dia? Oh, dia kira cingga tahu dong ya? Kamu cek, jangan mana? DIG. Cek, jangan mana? DIG. Jangan mana masam? Kamu masam kita? Jangan. Ostoge. Mungkin ostoge kau tu boleh itu. Asal ya kamu masam. Ya belum sih gini bicarnya. Ayo agak kali loh. Ini cuma. Dan kiri. Cuma dia. Isma kira ini. Isi lagi. Isi lagi. Mana jangan kira. Mama kira isi lagi. Kita nyumut. Ya ya. Apa masam? Apa masam? Apa masam? Kali agak kali loh. Anu mana lagi? Mana lagi? Isi lagi. Ika.
Ihe ibe kwa obere eze n'obodo. Jụla esi nne. Ọ dị ekwesu. Agwago. Jụrụ nna nna. Nna gwago. Ekwesu. Nne gị tati. Nne gị tati. Nne gị tati. Nne akpa aka. Gị bụ chakịrị. Gị bụ chakịrị. Gị bụ chakịrị. Ọ dị gị gwa gị nina. Nina eni. Ya nọ nọ. Ya nọ. Ya nọ. Ekwesu aka. N'ụsọ na-agba asa ụpịa ya bịa echiri n'ọgụ iji ụzọ obere ọzọ ọgụ n'obodo a. Obeleze, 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 mwana yose. Nna batagol. Ka ihe. Gwa ka na-ekele gị. Nọrọkwa n'ụlọ ọrụ obodo. Nke gị. Nnọlị gị n'ụlọ anwa nke nwodibo gị. Gịnị kpatara akwụkwọ obere ihe daa? Nekwe, ị na-echefu ihe. Akwa m tọọ gị. Gịnị kpatara a na-agwa gị ị na-ekofefe? Ị karị gị nọ n'ụlọ. Echetakwara ihe akpa n'oge gara aga. Oge ruo mgbe ị ga-eme. Chalụgodi. Ọ bụrụ maka na m kwete inyere gị aka, ya bụ nke ijiziri mere onye otubo gị n'ụlọ. Ichefugo na ọmụtọ ya. Ka gị mmeze. Ka gị mmeze. Biko chọrọ mbata. Chalụgodi. Mbata ya lụgoro nwanne. Beleze. Ya bụ agwa onye jelu bịa ebe a na ọchị nọ nwa atọ mụ. Onye jelu bịa ọchị nọ ya atọ m. Beleze ịtaga afọ. Mana ụlọ. Ị ga-abịa mana onye ị ga-afụ n'ụlọ. Ọ ga-ama na onye ga na ebe. Ya mụ abụ Beleze. Bịa na ọnụ ya n'ụlọ azụ nwu. Nwata megoro kapụ ọhụrụ. Mwana obeleze anata akpụnwa ajụ nwanyị siri ike omeka nwoke akpụnkụ adịke eri na ajọ nwa. Mwana obeleze anata akpụnwa ajụ nwa ọtụtụ amela ife boloke akpụnkụ adịke ịgbawa ya okwu ọtụkwasị ya ụla akpụnwa ajụ ọmatisie ya ntị ọsị ya na-eme.
nwoke. Eche m isi n'ime agba ọsọ. Gide agbazi. A na-emen. Ihe mebu na ịmakwa agba o. Mana agbakarị gị. Onye ọsọ. Ịgbachago. Ị na-agba ọsọ. Ịgbagburu onwe gị n'ọsọ. Ị na-eweta m aka ka ije maba aka akwa n'obodo a. Biko Zen. Ndoo, ewekwana iwe, mana ekwesịrị m ime ihe a. Amakwa m n'ebe anyị nọ masịrị gị, ka ọ dị o. Nke akwa mmadụ nọbịa kwuru ihe ya. Bikozi. Ịchọ ka na-aya gị ka ịba n'obodo. Ya ịchọ ka na-aya gị ka ibi ọkụ ya. Ịhụgo a na-agwa ibi afọ na-eto. Ya agba gị nkịtị na nke izu.